Ndewonu ndị be anyị, aha m Ogechi Sylvia. Taa achọrọ m ikwu okwu maka ọrịa anyị na-akpọ Parkinson's disease. Parkinson's disease bụ ọrịa mmegharị ahụ mmadụ. Ọrịa na-amalite site na ụvụrụ mmadụ ma akwara mmadụ. Ọrịa na-enye ndị okenye nsogbu nke ukwuu. Ihe ndị mmadụ ga na-ahụ n'ahụ ha wụ onye ahụ ebido mawa jijiji. Ọ sị ka o jide ihe aka, o bido mawa jijiji, ihe ahụ wee ike isi ya n'aka na-adapụ. Ihe ọzọ bụ onye ahụ na-aga, ọ na-emezi ka si ajụ ọ na-ebu ya. Onye ahụ na-agakwa ije, o nwee ike ije jejeje kwụsị, dịzị ka ọbịa nnọọ wee blọk. Onye ahụ enwee ike na-aga ihu, onwee ike ịga azụ, ihe a na-akpọ na bekee freezing. Ihe ọzọ, gị na onye ahụ nọ, ịma mma ma obi ọ dị ụtọ ma iwe ọ na-ewe ya, ihu ya bịa dị nnọọ ka si ọ na-azị emegharị ihu ọfụma. Onye ahụ na-ekwu okwu, olu ya na-agazi nwayọọ nwayọọ, na-ekwuzi ka nwatakịrị. Ihe ọzọ bụ onye ahụ nwee ike n'otu a bido na-anyụ mamịrị n'onwe ya, ma o nwee ike ijide onwe ya ma ọ chọrọ ịga ịnyụsị, maka na otu o si anyụsị ma otu o si anyụ mamịrị emebigo, ka anyị kwuo otu ahụ. Kekwana ihe na-ebute ọrịa a na-akpọ Parkinson's. Anyị achọpụtabe ihe niile na-ebute ya, mana anyị achọpụtagosi na n'ime ụvụrụ mmadụ enwe kemikal a na-akpọ dopamine. Onye ahụ kwụsị ị na-emepụta kemikal a na-akpọ dopamine, onye ahụ nwere ike ibido nwewezie Parkinson's. Ihe ọzọ wụ ihe a na-ese ese. Afịfịa a na-ese ese nwee ike ịbanye n'ụvụrụ mmadụ, mebisewe ụvụrụ onye ahụ. Ma ọ bụ ihe a na-akpọ pesticides, ya bụrụ chemicals a ji egbufu weeds, ma ọ bụ chemicals na-apụtazi from industry. Kama ihe a na-akpọ ya n'Igbo, unu biko meenụ m ebere. Mmadụ bido ku chemicals ahụ ume, ọ banye ya n'ụvụrụ, mebisiwe ihe. Ihe ọzọ wụ ejiri oboropụta ụwa, ya wụ ọ na mmadụ nọ n'ezinụlọ gị arịago ọrịa Parkinson's na mbụ, mmadụ kwesị na-ejekwanụ dọkịta ka a na-eme ya check-up. Now, kedu ihe mmadụ ga-eme ma ọ hụ sayensị ndị a m kwuru na mbụ? Onye ahụ kwesị gaje hụ dọkịta ya ozugbo, maka na ọrịa na-ebidokwanụ nwayọọ nwayọọ. Ya mere onye ahụ bido hụwa sayensị ihe ndị ahụ m kwuru na mbụ, jee hụ dọkịta. Dọkịta ga-ajụ gị ajụjụ, na-ege anya, mee test ndị a nwere ike inwe ihe dịka test ọbara, ma ọ bụ scan enwere ike ime gị ihe onyonyo na ụvụrụ, ma ọ bụ eme test ndị ọzọ. Dọkịta chọpụta na ihe ahụ Parkinson, dọkịta ga-ebido onye ahụ n'ọgwụ eji agwọ Parkinson's. Ọ na-adị mma mmadụ bidokwa n'ọgwụ ndị a, biko ṅụtọpụ ya. Ọ bụrụ ịṅụọ ya ga-esi ahụ adịwago gị mma, mba, ị ga na-aṅụ ya na-ahụkwa dọkịta gị maka check-up. Kedu ihe ndị ọzọ mmadụ ga-emenwu igbochi inweta ọrịa a na-akpọ Parkinson? Mmadụ ga na-ehi ụra ọfụma, mmadụ ga na-erikwanụ nri ọfụma, mmadụ ga na-eme exercise, ya wụ mmegharị ahụ, na-eme nnọọ exercise ka ọbara na-agazu ahụ gị niile. Ihe ọzọ mmadụ ga na-eme wụkwanụ ị na-eme check-up, ezigbote check-up. Mgbe ọbụla ị na-aga dọkịta gị, asị gị na ị nwere cholesterol na ọbara gị, ma ọ na blood pressure gị dị high, ma ọ na-enwe ha chọpụtara na ọbara gị ikwesị ịbịa for check-up, biko na-ejekwa. Ekwugo m ihe wụ Parkinson's, ekwugo m ihe mmadụ ga na-ahụ n'ahụ ya, ekwugo m ihe na-ebute ya, ekwugokwa m ihe anyị ga na-eme igbochi inwe Parkinson's a. Biko enwe ajụjụ ọbụla ị chọrọ ịjụ, detuo ya na comment section
ka anyị na-ekwu na-aga. Ndewonu ndị be anyị.